ọgọ ịmana gị mụtụ kedu ka ị mere kedu ka ekesa anya m kedu okwu anụ ka mbazi si ekwuchi eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na ọ naghị aga nke ọma nwee ndidi na ọgwa mgbe nta ya bụ ihe eji ọkụ ga-ajụ afa mbụ ọmalịcha ada Igbo ya bụ na nke mbụ na-esonyere m esefukala ka subscribe ya na-esi n'ụbọchị nke tata bụ ekpere maọbụ agbara agba nke a bụ abacha o si n'otu nri ndị na-anaghị ha na-eri oge anwa ịghọta nke a bụ nri ha ji abacha eme sonyere m ka ngosi ka esi esi ya. Nke a bụ abacha eji esi ya.
maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.